Tanobo Afo, the 4th of September 2025. Ebe Oru West ego Igos Madon Media ego I no Tano Bola Umu Aguma Umu Ndara Umu Agumala Ubi Prince Favor Omihe Jidofo Chief Priest Ubuefi Ola Kiaka no Tano Ola Umu Aguma Kai no Tano Ebe Onye Chukwuna mere ihe ọma onye bụkwa onye ụmụ agụma onye Mgbeba Nkwọ mere ihe ọma ọ ya wetara efi atano la ubi Chief Priest Ogbuehi nsị ka o gbuo ya ụmụnna dị ndị nọ si ebe a eme ya ka o si eme ya ọ traditional and culture ọdịnala ka anyị na-eme ọ ka nna nna anyị ha si eme ya mgbe gboo ọ ihe anyị na-eme taa nụ tata bụ Septemba bụrụ 4th bụrụ afọ I think either Thursday ya Thursday. Ihe a bụ efi ewetara na obi Prince Favor Omife Jidofo Chief Priest ndị Ogbuefi wesịa wee kelee mmadụ na be anyị and happy ndị na-efi ewetara taa bụ anyị na-egbute ata abụla ọ bụ onye ụmụ agụma wetara efi ụmụ agụma dị obi na-atọ abịa n'ime obi na-atọ ahụ ọ bụ ofu mkpu ka ofu nwa ha wetara efi si wee kelee mmụọ ọnụ n'obi ihe nwa mere ego ewe nle anyị wee sịla neke m amaghị efi ana mmerikwa na efi ere na mbebekwa ya dịka anyị si eme ya wee sị na eze ala ga-anụ ya ile anyị fụrụ n'ime eze ala na ya si na ụmụ eze ala ga-anụ ya ile anyị fụrụ ama Chief Priest Igbo Chief Areri nke mbụla mbụ ezi ụmụ okorobịa odogwu abraze ile anyị fụ na dedemon ya ile anyị fụ na ogwu na-adụ adụ ndị odogwu na ebe a ile anyị na my grandma's self Olowu blocks ile anyị fụrụ Olowu na ebe a anyị zuru oke mụma ndị ọzọ na-abịakwu ịfụ na dara nọ ya n'obi anyị were mmemme egbuo efi ata wee sị na ọ ga-adịrị na na mma na obi na-atụ ụmụ agụma ga-adị mma ebe ọ bụla obi na-atụ ụmụ agụma gbakọrọ aka ọnụ wee na-egbu efi wee sị na ndụ anyị ga-adị ọ ga-adịkwa ụmụ agụma na mma ọ ga-adịrị eze alị na mma ọ ga-adịrị eji abịa na mma ọ ga-adịkwa dara ala mma ọ ga-adịrị ala enyi na mma ọ ga-adịrị ala mgbịrịgba gburugburu na mma ma dịkwara ala Igbo niile na mma ọtụtụ okwu azụlụ ụka mgbe niile efu anya ndị na-akpata mkpa ụdọga na-ele ọnụ egbe 8 anyị ji wee kelee Chukwu oke abịa ọnụ egbe asatọ ka anyị na-achọ ya taa ndị na-achọ nwa aja amụta nwa ndị na-achọ ilu ya arụta di obodo Igbo ememe ọfụma ndị obodo Igbo na-emekwa ọfụma na-ekwu mgbe niile bụ onye nwee mana ama na nna m ike ọha eze agụ gwasị na aka dị eji ori onye ọbụla sị ya ga-ejide anyị onye amaghị egbukwa anyị mana emekwa elu anyị ọ bịara igbukwa anyị ka ha na-ebe onye ọbụla bụ onye isi anyị na-awa aja ọ ga-eji isi ya onye ọbụla na-egwu mmadụ anya ọkụ maọbụ anya ukwu maọbụ o ji eriwuli ọ dị na-eme n'ụdị nke ya mana anyị matara na Chukwu oke abịa ka ọ ya hụgono ike anyị wee na-asị na emekwa elu maala ihe ọma ji emekwara na anyị dịkwara nwa ụmụ agụma pụtara efi a obi na-atọ m aṅụrị maka ọ bụ onye ụmụ agụma pụtara efi a ụfọdụ si na onye amụma anaghị adịghị ala be nna ya mana nke Prince Favor Omife Jidofo Ogbuefi onye amụma nke m derela ebe be nna m so kedu ife m na-ekwu ọ ya adị nwa kpụtara efi ya ngono na mma dịkwa ịwa ga-eri efi eri ngono na mma onye na ndụ ka ọ bụ obi agwara ka ọ dị ụmụ na masị nke ọ gachikwa anụ n'ọkụ lekwa na ọjị ihe ọma ka anyị si ya bere nwoke bere nwaanyị ọma mee gbaba mkpọ ụmụ agụma mgbidi nna m gwara na ebe ọ bụla ụmụ agụma gbaba mkpọ ọbụla ego nọ mgbe mmanya
Asla nke bụ mmalite nnekwu mmanụ edekwara ya sket nke mmalite nnekwu mmanụ chekwanụ nke a ihe ọma mee ọma batakwara anyị ụlọ ka anyị ha n'ime ebe a ihe ọbụla bụ ihe ọma ya batakwara anyị gono ụlọ ọbịa na-ebi okwu ka anyị wetụtara ya n'ọfọ wee sị elu ma na ewetara efi a Chineke na ya gosi gị n'ụmụ agụma ị ga-enwe space station, ị ga-enwe hotel, ị ga-enwe trailer, ị ga-enwe biznes dị iche iche ị na-enye ego. Ebe ọ bụla ị na-ede nwa bụ obere nwa kpọtara mgbidi nke ụnyaahụ wee sị na ọrụ arụ n'ebe a na ọ dị mma wee weta ihe otu a wee nye anyị nwa bụ ndị ụmụ agụma obi na-atọ. And ọ dị oke isi na ndị wetara afa ngụnụ obi na-atọ ọ ya adịrị gị na mma ebe ọ bụla ị nọ eluigwe ga-agozi gị ala ya gozi gị mmụọ ya gozi gị mmadụ ya gozi gị anyị ga-erikwa na-eri ọ ga-adị na anyị na mma ndị nwunye anyị ga-erubere anyị isi na-amụrụ anyị nwoke na-amụrụ anyị nwaanyị ụmụ agbọghọbịa anyị mụtara amụ ji alụsị ụmụ agụma jee na be onye ọzọ ndị nwoke alụsịa nwaanyị ndị nke enyi obodo oyibo na-eme n'ọfụma wee na-asị emekwa elu mana ụmụnne m Chineke obi dị m ezigbote aṅụrị ọ ya dịkwa ụmụ Igbo niile na mma na ọ bụ otu ekwere ka ọ dị nwunye m anyị chọgakwa m n'ọfọ alụsị ọ bụghị ịgba oke mbọ ma ọ na-apụ ọ gwokwu ekwu ihe na mgbaga adịdị ya onye ta anyị ga-egbu anyị ekwa ọkụ ndị ozi ọkụ Elija ga-egbuo ya n'ọgwụ ihe anyị kwuru anyị dịkwa na anyị na mma ihe mabata ụlọ mba ndị na-eketu ekwunu ka ọ dị ya ike tadi nwa m tụbara nwaanyị ime mmadụ na ihe ama abịata ọwụrụ ka ọ dị ọbụ ya dị Okwefi buru nwa obere dibe lọtala Nnewi. Anyị ele anya legharịa ọrụ ebe akwalite ya sị ka nwanne m ngwa jebele ihu ka anyị fụ na ahụ ihe nwe iburu lọta from Anambra. Na sị na ndị Anambra ga-emeli ihe. Anyị afụkwala eme. Mgbe ọ chọrọ ịma ụmụnna ajụ, anyị ekwechiri. Ememe ihe emechaa, oru mgbe afọ na ọ gawala agawa. Asị ya Ogbuefi bịa buru ọfọ mgbeba mkpọ legidebe ya anya. Ihe a dịka ihe mere n'akwụkwọ nsọ mgbe David na-achị. David lere anya fụdasị na Obed-Edom dat na ọ dịka ihe ya Tell us the Bible. ihe a ọ were sị jee na buru ak na ọ na-eburu m nsogbu n'ime ụlọ m bujee na ya bụ Obed-Edom ewere buru ak Chukwu were buje ebe Obed-Edom Obed-Edom ga-ebidozie na-abụ ọgaranya ụmụ ya na-akpọ ndị ekebụlụ bụ eji alụ ọjị Obed-Edom ala akpata ego David ele anya legharịa were sị mba ọ dị ka ihe anyị buru buje ọfọ ọgbụgba ndụ ebujere ebe Obed-Edom na ọ bụ ya mere o ji abụ ọgaranya ọ bụ ihe m fụrụ n'ụmụ agụma nwa obodo nwata jiri ọfọ ji eme dibe lọta asị ya ji elegide ọfọ mgbeba anya olu ha ka ihe bidoro eme asị na ọ bụ ofe mgbeba wala eme ya maka ihe ọ chọrọ ka o promotu arụsị dị be anyị amaghị m otu o siri bụrụ ihe ọjọọ na mmadụ na-eme ka ihe nna ya ka a na-afịa ya anụ n'obodo asịzie na ọ bụ arụsịwa ala enyi ya ikikere ngwanụda m na-eburu n'ọfọ arụsị na-abịakwa buru ọfọ arụsị ma taa anyị ebuwekwala ihu na-ejekwala arụkwa ụlọ elu na-eje na-agbakwa moto na-ejekwa na-azụkwa moto na-ebi ndị mmadụ ọ bụ dibụ ọgwụ ego ka anyị bụ mana onye nwe agwọ ka anyị ọkpa na ọ chọrọ ịgwọ ka ya ji egwọ ọgwụ ogbenye ihe anyị kwuru mana ka anyị gwụrụ ọgwụ anyị na-amụta ụmụ nwedịkala nwụ nwedịka isi ọbụla atụ nwedịka bi mbesaid so ha nwa na onwe ha gwọrọ ọgwụ ogbenye ha ji afụ ihe nwa ha na-achọ masị jikwa oke abịa ihe m na-ekwu ugbo onye ọbụla letụrụ anyị anya
letuo ya anya maka ihe ebara Abraham sị onye gọziri gị aga m agọzi ya onye bụrụ gị na aga m abụ ya ọnụ n'ihi nke ahụ onye ọbụla chọrọ igbu anyị nna igbu Abraham iyi egbu ya asị m ka aha niile bụ ngozi bụ ndị ka i nyere Abraham nye anyị ya ndị niile kwadoro ka ha gbuo Abraham ha kwado ka ha gbuo anyị gbuo ha ma nke ọbụla ị gwakwara Abraham sị na nke ọbụla ị sọdụrụ ụkwụ ya abụọ ka aka gị asị m na ụba Kedu nke ọzọ agbaka eke ọzọ yes na-ebu ihe biko anyị na-ekwa na ọṅụ ihe anyị ji bụrụ ihe anyị bụ ọ na-eme anyị na-eme ife onye ọbụla na ebe anyị nọ ala enwe ọṅụ ọ bụkwanụ Chiprisi Mkpama bụ aka ji ọfọ Mkpama mgbidi gbaa gburugburu Mkpama adịdị ịbụọ ofu ka ọ dị ọ ndịkwu mmụọ ka m kwụọ nri ọtọ maka ofe ka amadị mgbe ekere nke ụkwa ọ bịa bịala Obi Prince Favour Obifejidọfọ Chiprisi Ogbuefi ka anyị na-egbu efi were nsị na aga m asọpụrụ ya mụnwa bụ mgbaba nkwọ ụmụagwa mgbidi na-alụ ya bụ Mkpama mgbidi dịka ọ dịba gboo mana afọ ya mma asọpụrụ ọnụ ya a sị na ọ adịrịgịla mma gị na ezinụlọ gị ka ị na-efe Mkpama mgbidi ọ ga na-apụ na-abata anyị dị ya ejeme ọ na-eje anyị si alọtabịagolo ọ lọta nke na ya kwuo otu nke na ga-eme otu mana ka ị na-efe Mkpama mgbidi onye ọbụla na-ewughị anya ọkụ n'ime ya na-asị ọ bụ nwata ma nke onye a ga-eji isi ya wee jee maka nwekwa onye mere ha ibi ya ka o kwuo onwe gị ọ ya adịrịgịla mma ya bụ isiokwu m wee sị ụmụnne nke aha niile ebe a taa ihe ọma ji emekwara na anyị ka anyị na-aṅụ akpati nkwụ ya bụrụ anyị akpati ego ka anyị na-awa ọjị ka anyị na-awaga ụzọ anyị ka anyị nwa na chike na amụke ka akara aka anyị laa amụke dịka ngịrọ staa ọ ya dịrụ na anyị na mma anyị nwanne m ihe ọma ga-emere gị dịka o si eme na ọ na-ebịa ịma na ịmụ nwa dị agịsa ịdị ya ihe ọ ya adịrịgịla mma ujeje gị gị ngalala gị ọ ga-eme gị orulu Igbo na-ekwupụrụ gị nke jide ka iji mụnwa bụ Obifejidọfọ Ogbuefi egwekwa eme gị na ọ ga-adịrịgịla mma mgbe na-asị ka aha niile ebe a taa ihe ọma ji eme onye ọbụla ọgwụ otu ekwere ka ọ dị m na asị ka ọ gachara m n'ọfọ my Chiprisi ọjọ́ gba akwụrụ onye na-eriri anyị ka ọjọọ ka ya ihe ọma bụ ihe dị ogologo ndụ ahụike akwụ enwere ihe ndị ka a ga-ayọ ị na-ebusi ihe ọbara ebe a taa ihe ọ bụ ihe ọnwụ amarịkwala ezinụlọ gị ịbụ Okeke, ịbụ Okorie, ịbụ Okafọ, ịbụ Okonkwọ, ịbụ Mgbọkwọ, ịbụ Mgbeke, ịbụ Mgborie, ịbụ Mgbafọ dịka ịbụ onye ụmụazụ masị akpọkwara gị afọ enwe na-asị ka ị na-egbuso ọbara ala alị dịka ọ dị n'akwụkwọ nsọ Abraham chụrụ gị aja ndị mmụọ ozi niile mgbe gboo chụrụ gị aja and ị nara aja ha
kem nwa bụ obere nwa bụ Odife jide ọfọ obere nwata dibịa azụ nke a na-achụ oge aja ata n'obi a nara aja ma gozie aka wetara aja nara aja Chineke bụ oke adịghị ama ma gozie nwa wetara aja ma emekwa elu maala ihe ma ji eme nwa wetara aja dozie ndị niile riri eri n'ọkwa otu ekwe aka ọ dị ka ọ gazie nọ n'ọfọ